Ana ihe ndị Igbo gbachara ụkwụ jikọ Igbo jikwa gị Igbo egwu ezi. Achọghị onye Igbo ga-anọ ntọpọpụ onye Igbo ibe. Kemgbe nwụba ya wọdụ ọdọ. Ana bịara sịkwa eke first class, eke second class. Igbo enweghị ya. Ọnụhụ lanya ntọala Igbo wu agwala m na ya bifo. Onye ahala nwanne biri ma mbiri na igwe gị. Afere anọ Igbo ji biri ọ ga-azụ anyị na mma ise enwe problem ya akpa eji enwega ship ji enwega problem ịwala ha eji eme Igbo ya progress ya wụ mana m gwala dibịa lead gị Igbo and dibịa ọwụ just anyhow dibịa enwere intelligent dibias ịwala and Igbo nwere names for them ekwe oge sata ozugbo ihe niile ndị Igbo nwere echange China ala China corrupt way because of all these stories. Onye be aka ọka just because you give money relevant. Onye be aka ọka because you and not land them man ụwa. And I told him that ụwa kosoga people. Because onye gboro ụwa na ya kpọrọ ụwa ya gejema. Iwala. Claim muga something him as that this is not real. All the ya to him that area. Anya amara na pe shiri jima ebe ka nje. Now, you know, I got that. Ali Igbo kere abụọ. Enwere ebe abụọ. Ọmọmbara base. Ebe abụọ ime base. Ịwala ọ ga-akele anya divide ke Anambra State, ke Imo State, Old Imo State. Now, ịbịa ka ebe ga that heavily influence ndị ka Igbo base. Majority of the women wo out of Kingdom. Gabia Ofe, heavily influence Anambra base who really. Even on the channel, I was just defending themselves. They were playing within their own territory. But also, but they are having Hogiga because that name a mega press in the Bonde cause. Mabekabia, a Mehogishi. What became Alibo? Both 13th and 14th century can what became IGBO that encounter what became what they penetrated into the areas. Now can they know? They have about 400-500 years before what they can. Their influence in that is give better give spirituality. Emega, Emega, Omombara base. That it is being influenced by the truth, so to say. Their own type of spirituality. And when you see them also, I'm with a woman, I get my own wicked. But because I'm like I don't go. Yeah, my mom said that while you need me, that what I'm going to do. I want what I'm saying now. Need me that what I'm going to move back. A beam of it. No, I don't want to influence them. I don't watch it. I don't watch it. And here, Hendy Boba Chanoku, you go to go to see you. I told onye Igbo ga-anọ on top of onye Igbo ibe. Kemgbe nwụba ya wọdụ ọdọ. Ana bịara sịkwa eke first class, eke second class. Igbo enweghị ya bifo. Ọnụhụ lanya ntọala Igbo wu agwala m na ya bifo. Onye ahala nwanne biri ma mbiri na igwe gị. Na distance na asị gị ọnụrụbe nwanne agbara. Ọnụbe nwanne agbara ọsọ nọkwa ya. Na ile anya ga-ahụ ebe nwokwu otu. Na m sị gị biri ma mbiri. When I now become your Oga, or am I saying the same thing? No. When I cheating, you are first class, go second class, or the same thing happen. I don't want to ordinary. Because biri ma mbiri means is equal respect. On the keyboard you cook or hakere. Now, but the moment it all works that all the danger he created this kingdom and he created. And what became new that once we establish this things that we will be divided more than ever. You know? I think only a royal family, like a common person. Ono halibo before. Oh, but I am not an. As by when you have one day, you need one again. So, only what I want to say, you will heritage that Igwe, Okwado, or Itukwa, Okwado, Okwado, they came. Don't worry about it, but Okwado, they came for Koso.
igwe bụ ike agbakọ aka nyụọ mmanya asị oge nyụọ anyị na-anyụ ọkụ anyị gide elu kebe olu agbakọ aka nyụọ mmanya ofu sheki eme na ọhịa aka ha not no awasị Igbo Gemanti, aka ha otu enwere ilu ndị akpụrụ iji justify some part of wickedness. Ịsha aka ha otu enwere otu ihe ga-adụgo na aka ndị Chukwunye n'ụmụ Igbo ego Olisanye n'ụmụ Igbo ego akwasị n'anya ifuru ego n'anya nna nye n'anya ego ka eliwe